na-emesi ihe ego fụrụ m si nwaanyị mụ ụmụ mana mụ onwe nke m ji hai Chukwu nwere ebe si emejọ kọwara m ka mara ka si kwado webe yọba gị hai ụsụ nwanne nwaanyị anakọ m ọnụ na nje nwaanyị nke enyi nwaanyị ọ bụzi dozie nwanne m nwoke tofuru uche si ọ bụ na m anụ nwa oje mkpọ nwaanyị dozie tọnda ga-agbawa gị ọnụ akwụfụgwa m dozie hai Chukwu okike kirife mmerụ kirife mmerụ osisi enunu mnu ka ndị ka ibe mminu ebe ka ndị asị ebe ka reba ọ bụrụ na agwa m ebe unu si kịta na ama bụ ụda Kiko de ka ojubi ya. Kiko de ka ojubi ya. Bada ka ihe bụ nsogbu. Hapụ n'anyị. Ọ bụ ụmụ agbọghọ. isi gịnị unu kasịa pịpịpịpịpị unu abịa bụ anụ na nke tata unu ama aba n'ụna Bada eso na anyị abasi gị ya. Ihe abụọ ụdọ mpa anyị. Ụna anyị irugo nke gị. Anyị aka mpa anyị toro onye ọzọ ọmụa Bada ihe anyị na-ekwu hapụgodo ya. Hapụgodo ihe a. Una ube nna anyị. Kilugo nke gị. na challenge Fulam. Doze fulam. Ne ma yo fuma. Ai bobo. Iji we galu no we kenem galu ikene ham. Ngwa kenem. Na ndewo. Hey! Am gawazie. Hey! Shia. Na ki se kenem mmadụ. Na yewe niwe. Ndewo. Wori si na mmadụ. Ewo mpoma. Ite nwanne nwoke ona ka ise kene ya ona ka ise kene ite am joy ịpụta n'ụtụtụ ise ite ndewo ị galụ Na ga egwu ni ọjọọ mmekịta la ngafe esim na mekene gị mpụtakwa m kene gị agwa m gị mana akpa nkata nna anyị aghọtara m ana m enyo gị enyo gị na nwanne m nwoke ite iyiri ọ mụrite m jụọ mma anyị ma onwe ka anyị na onye driver si wee gba nkata ọsọ si ite ka gị na ihe na-adabara gị na ya si ite ka gị ihe na-adabara gị na ya onye adaba mụ na gị ewu mmadụ onye ewu mmadụ ka na-adaba mụ na ya ihe nọ ndụ ọpa kọmọ na ekene ma ha ekene ịchọ ka na-adaba mụ na ya isi ezugo ezu si m na-akụ pụọ Bọta ke gbasara ebe a ke mmiri iji mgbe ọbụla m pụọ nsogbu adị mbata nsogbu adị ị na-ama ọdịtọ m ke gbasara gị ebe a Chineke mee dozie n'ọrụgo nke m na-ekwu gị na-ekwu ọ maka okpuru ga anyị toziri ihe ntofuru uche ka ị rokotiri hapụ maka so m na-ekwụsị okwu gị na agbagbo okwu dozie so ịma onye bụ hapụ maka ka na gwa ya hapụ maka
Mama. Nikwa. Orugo nke ina jube seni nuna. Nya busu bonye je ni unu. Isi je buru na di ni mu no je lisia. We fi ni fundi. Dossier no na ejoko dossier seni. Ejoko dossier. Ejoko dossier. O dossier me ya, o dossier ya magana. Sister, check and bag you. Cabo last ball. I'm as well last ball. Go have no child in the morning. He go see back kitchen. He shiny, evil, me, rich chafo. Sister, have you go back to 15 minutes? Can you go? Yeah. Can you never? No, don't know. Can you never? Eh? Can you never know what no na ko kan? Ma do 1 minute of run. Ala bo chie ya nya. Chineke me. O toro na na. Wa kwa ya ba nwa. Idiot people. Jaro, mo bonye na ekoro yi ngomiri to ngiko. Atame. Ma maka ni to felu uche. Mo efe di ya na. Biko tu supo eba nga biko. Bia, sister. Kan ko. Ama me ja agba nkete no na. Ama me ja mo abu to. Ama me ja agba nkete no na, sister. Mo ama ihe nja agba nkete. Ne kwa ya kan kwa di. You so bi na yeso no na. Oh, it is too much. Oh, it too much. Ama ama ihe nja agba nkete o. Biko, here ka go way. Because here man so bu no mora. Menka ozo. Menka. Na ya okwa nkwa ka na kwa go no mora. Oh, ja to go to. Ka na kwa ya go. Okwa nkwa. Ala bo chiku no. Ono fa na mu nisi. Jaro, mama ba jaro. Nga no na. Mba na kitchen. Bupute ni unu na agwe we rie. Atamu. Maka na metoro to mana chukwu na kecha semo kenya ma akonuchi ya jesi adugo na ta kwa obe se bia Amen. Oji ụgwọ. Oji m ụgwọ na ojiro m ụgwọ ọ gbasara na ndị otu jụọ ya nwanne ya nwoke ọ nọ n'ụlọ ise m ise m oji m ụgwọ Mgbe ọ bụla na-ajụ esi nwanne m nwoke ọ nọ n'ụlọ ka gbasara gị n'ite jee ka ije anụ ọdị hapụrụ n'ite ite bụ nwanne m nwoke jee anụ ọdị hapụ ite aka ikwesịghị ịlụ di hapụ ite enwe ọnya ka ebo enwe nọ n'ime ọhịa ọnya ka ebo kedu gbasara ịlụ di na okwu akịta nwanne m kwala ịkọrọ eziokwu nwanne m kwala ịkọrọ mechie ọnụ ịsọ anụ mpama onwefe mmeri jee ka ije atọ dị nụrụ hapụ nwanne m nwoke aka na-eke ede ife bụ enwe nọ n'ime ọhịa ọnya ka ebo enyi ewara afenyi ihe enyi na-aga n'ụzọ mmanụ ekwesịghị ịga n'ọhịa
Itenye mu love gị ite ma hụrụ gị n'anya ite mụ na gị ga-ebi